Women uproot, man uproot by fire. He says like I said, I know stay again. Kill give me a go get me push. The free money. You need na go get na ka he. You dey young go free. Come I see the good take ka hanu na ba moto. You wrong go le wo go na you go free. You go say you ho say free. Man go say o say ti ana take go this day. No kind one na gba mo. E o ne me ga la ka to wo. Hey. Ya bro ka to walk. Emma wa walk. Ai ko si ma ni ko mo. Yes, ekele la mo no zo. Obo ni nwere BP here. Obo ni ibu ọrịa bịa ị ga-ebu ya ala say it. Repeat after me. Obo ni ibu ọrịa bịa ị ga-ebu ya. Che mo no no ko. Sai age buga la. Tuwe no bi ojo. Tuwe no bi akwa community. Njara sa iga dawri anga wo ya wo da mini beside. Ngo yiri ngo da mini beside na da wo. Yi pro bia ka ige bu ala. Awu ni bu ono bi igude nya ma ni ibru ono bia. Igude bu ono ala. Ada na akobiri go ono mo wa. Ebi wa go ono. Dada no o onye kwala ga pade de ko kwala go zo go ebe mite na kwaji sele mmadu oyi kama mite ma dada no o ya ke ga 6 pieces ebe onye kwala ga pade de nwere ka akwala mmam wande urara mmam ko go me ebe obi esikata ntela so ji mmam mo ka isa atu pade chineke okoko onye wo ndị ara nwaanyị dara na ada dị ka slippers tụmị ọtọ ara mma na-eguzo ụlọ si mma ele ihe na-eme ya sọrọ ihe adịrị ahịa dada nnọọ chaa eo bebi ọkụ ịna ha arịarị ka agwọ ọ dị ka ichede ịna ama mgbe m jiri la machi a na-echi azụ ụlọ ala ana go collect that number by fire by force n'ụlọ kaị n'ịrọgọ n'ụlọ ebe otu a nọrị ile ha anyị ga-ama na ha ndị ekpere ndị prayer warning ọ bụrụ na iri bịara ndị go and sit down a ga-enye gị iwu na iri ji ụlọ afọ ga-apụtala ndị enyere si na week na a ga-ele ya ele ndị ọbụla ihu frash ọ ga-adị ka ụlọ elu akpụrụ akpụ nkịta ụlọ aja amụrụ si ri this week ya rigide shi hotel na si ya ga-aṅụ mmiri laghachi ha iya asikwa ọhụrụ ka anyị ya na water system ọ chọrọ ka mmiri nji abagwu gaa na ewu ekwu utu nye ha kpọrọ utu enwere tọmbi nwee utu kega awụ utu jenu mgbe a na-achị utu jekwe ọrụ ya utu ezinelu eso ọta ka mgbawara onye ara ya na onye ara na-ebugo okwu maka ịnọ n'ofe nwunye nnọọ ọnụ mpa wutere gị ewu waterproof ga-ejide chọrọ ibe ala eti ibe ekere ala anyị ga-ewe oge iwe ya n'ihu Of course, yes. I'm one of him. If you're one of him, they don't block me. If you're one of him, I block you. If I block you, you make a move. Your food are one. Not true. How do you so here you make it to go. If I block you, you move a move. No. Block me or push you back. They want to teach me a walk. Oh, my God, you shot. I'm going onye atọrọ ihe atọrọ isi gị na gị ilu ọsọ mmadụ tụrụ ihe ọkpọla n'ụzọ ụdara ya ndị nwa Chineke kọtụrụ ihe nwoke were mpete ego tela anyị n'ihe onye ọwa ọhụrụ ka anyị ihe gị ilu zuo ya hụ tọgoro isi ọmụ ọ bụrụ na ịlụbeghị adị nke a weli aka elu ịlụbeghị forget ya
ihe gbasara dị wepụ ya na agenda gị ma ọ bụrụ ma dị ndị mgbe anya gị ruru ya wụrụ ya rahụ na-atụga dị when you are open that is a dear one get one meal money you know oh look at it anybody here but I'm not here for we have to get a minute each hey up ala go we are up our chineke ga-eme ga-ama ebi wa God again lo ebi na lotu na koda oh nelu we lo gi lo ge lo na kune juma yo kwa bibu fa yo di ocha ebe ya ho kwa high court nne digi kwen ononga na de nulo ana nulo ma so mere go te plaga okay kwa na aba magi ga kwa ko guru ga ha ma magi ga kwa mo ni a afi me fi to le ebe ni ye tigi ne ha awo nye kapinta ebe isa ulera ala shule kwa ne kwa hama ya hama ano te ge lugo mwa na te ike deme kwa no kwa mayo bro makande kapinta wezi wa machi cha akita go bi eno do ne da lo ko da go kwa ko lo ko lo nyo uwe ne powder ko lo nyo do meji so ma goyi ma ni ge te ko lo fo so ne di oji you will call on it. Okay, tell us that in my mother gave her for the natural. Why should I? What do you wear in my brother? Hey, our friend. Our friend. Let's go to the king of the country and like the battle. Give one get you now. You would now want me. It's a reality. See, I will put the king on the food. It's way. From day one, when you mind on your own. I never get to tell you this is always. Offer a boha, a Korea bong and this. Think back to the Google. Hey, babe. Do we call it? When I'm going to wood, come over. When you're Papa sweat or like a genie with this sharp. Would I make a niche? Little Baba, the band dog. You know, I said all this. You remember, I mean, them guys, sorry. Them guys, sorry. And see what I mean, you are. You do not. If I like to move on, you need to you didn't do the Kini ana pacho. Hey! Sini ko ga. Ni wanu so. Ne ki ke go na ko. Ni mo. Ya wa yo le. O dai. Ile ko to pari. O dai. Ba le ga pa le ne. Hello? Huh? Mpa ignetu so owo gan. Mpa e mo to da sin. Ebe! How come not? I want my show. How come not? $1 Come. I know to you. I know. I got a show. No, I have one. Mbamba. I'm not better. Yeah, what's the matter of better? Today, did you look at it? I would do better. I can't better and do. I'll go when you're probably here live. I'll go when you're some Nambian Galiga, you range Polo. I'm Nico Potago for one name. Did I lie? I could have it. No, and I have baptism. Corey.
Mortuary. Hey! Ura ha mejisa goyi. No, you onye ebe. Amoga ebe. Ala ịchọrọ ka ala ga ebe. Oyi kwụrụ tụrụ okwu n'ama. Ọkwa ala ga. Dị akwa jisile. Bịa ga. Bịa ga. Gonna happen and left. Why you left? Who's on your leg? I forgot how you did it. I'll say it again enough. What I know, she got that. Shut up, Mother. Move on, super. Move on, you can hear about marriage. What is wrong with people of this? Tonyanga program. Actually, let me tell you, you know, I'm going look where Sugar, man, I should the nurse. Should the nurse. Need any more here? I'm going to go to the banana, more mechanics. No, so I'm going to swap and rather no. You declare my post and apple again. Oh, I should catch the chic. I think I again if I got another. Any name did you? Not so. Until the Cordelia. Yeah. Hey, what are you doing? Piano now, come. Macam makan bad. Asal begini kita tanam besi. Kenapa orang ni dia? Onye nyanya kau. My sister. Me parents ni onye sona dia. Apa ni dia? Muna kena bawa sahabat lagi syariah aku, isi kenja apa? Ada macam ni loh, hawa nafkah aku. Mana oh? Ada. Hello Ter. Aku agak makanya aku pionless. Aku dah ada aku yang ada aku. Aku kau nem dia mi. Ya tu lah jenazah kami berapa iya wetu ma mo bia kwesiri bia ihe mere no ko meji plan go to go ma no le mere ihe ke be bisa go yi ma ka bia bia kola ni aka is ka mo do nye di tuma polite kola aka go kola aka people no when you I'm going to get it for a while. I'm going to get it. What do you find? It's all one good. We're more than young. But I'll be good. Oh, you're stopping. No. People in Yanga, or what Yanga call them. People have one young. Bukan little tanya. Ibu tu.
unu chere nụ na unu ekwu ụlọ na-apụ ọnụ n'ọrụ ya na-apụ ọnụ n'ọchị unu amelalụ no how age are you? No, for age they are ageless. Okay. The address and Jesus. 2 years. You see, every 2 weeks. You see, like a you can put a posh. Wala na wago. Sino kitam o kanodono. Face yam sugar okay ko udi one. Sugar they are believe. What the size go 12. Size 3. Kebi ni na ba ko. Akora ma na ni mo anya ba ga washi. Anya go di don. Ele mira, come hingra. Hingra eme ho anja bobu leji. Ya ka pola go ma wo bi ma ka ge wuri ma me ni sam de. Kem jiga jar ka yo no kan. Mone te fone sa ka ma ni. Ebe. Ni ha ma na ya ka. O ma do 7 na. Ini ja ka mu pe ho fu. Aku akan hamba aku lupa. Apa lagi gitu dia hanya gelap. Apa lagi dia tak ada nak apa lagi. Kemikal. Apa kemikal? Ini nak aku dalam. Kemikal. Iwe gadis kecil kemikal. Kina apa di education? No, isi kecil ke dia berada. Itu di DC we kamu. If forget about it. Ndota account ugawa. Bawo le no so, mo wo go ton no. Okay guy me wa ya lo shedi. Ye mo ke se ke patu kai na go no ga continue. Ya me no bra bo uro nya no ni tu go di puta. Eme ha na akwa ha ma bia sa. Ke bra ka ti. Ibu ya na akwa no. Bawo le no so, mo wo go ge ton no. Ma fogonye keke mo wo ka ko ga gi move ka je de ko ka. By so doing, amara na the eager to marry. Agụrụ dị ga na-agụ ọnụ na-emege pọs. Ndị iwu ndị onye ọmụwa onye isi ma onye ngwuru onye ọbụla bịara n'ụkwụrụ edi ịma wọwụ nwoke ịmụta ha na mma gị tara baba ahụhụ ya ihe ekutabeghị nwa na nwa ahụhụ ahụhụ onye tara ibe ya atara mmadụ onye mebere na ahụhụ iche emebere na ọ na ahụhụ you know. So inu ihe m kwuru ịtara m tụmụmụ megotara m ụzọ ọgụ olu gị iche gị na-achọ ebe ụlọ elu ị ga-aga arịkwasara ndị mmụọ si n'elu kụta ogo wara na-agbagọ onye ole hụrụ m obido ụlọ m obido nọla ya ị ga-aka kwom aja gị were ebe ahụ gị na-ekwu uzuzu unu kote gị kpọ unu kpọga na unu ji akọ nụrụ ọnwụ dị ka ka anọchi iwu mechara bịa die ọbịa gị ka ewu ndị mmụọ afọ dịala mma gị bịa m aka n'utu mpekwuru aka aka gị ka m n'utu ndị ole gbara m na mkpagwụrọ na chukwu adịala m aka na kpam nwere ebe ọ gaga na my down below anwụọrọ nụ m onye na apịa gị n'isi gị pịa n'ehe
ya pay menopause. Machi. No. No kwa. She can don't worry by the grace of God. Then when you money they got your love. They came my grab. No, Jabun. I'm the best thing. Now, chatting. You raise your back on and they will do. I don't know who will be came or ya will go piano. She's a nice girl. She got what you have done together, we're not going to tilt it on top. What I have done together, everybody tilt it on top. Bro, Alpha, we can go to only continue somewhere. And you're printing, you are printing it. Hey! I'm not going to take it away. If you're on your now how far? Now are you okay? What fit run? Roll over. Did you well? Did you say you be happy? I call up. You surely. I want them to get over some one or no. They didn't know. Oh, what do you about? Maybe, I will say, I look before I know him. Afambre no walking the car. They even bring what on your son call. I was sorry. You would all better than Nago. We didn't Nago walk a man to get your dog and a lazy. Indian got bed, Naga, Ben, hand, there no bed. I will call. What on name? What's in name? I want you not up in a mother. You got a bed again. You get more foggy that give my rapport. I don't know one more. It's our man. You get drawn over a confession. And a bit of being. The man you do like it, no, that's all I can juggle the apple. But I couldn't do it. We never really well. I go and you're wrong, people. Get you the name. Maggie Bomb direct because the dog carry hanging off the baby. Neglected that has Papa. I see a day. What I do, I can't do. Auntie, I don't tell you. I forgot what I know. Send me Mariana. If you don't hear any, you see, Carol.
onye nwe anyị anyị gaa n'ime ụwa mụba so therefore move on ị ga-amụzi na ya move on somebody say move on mụrụ gawa mụ na-ele otu egwu ntị nkekwa dịka ilu ụzọ anya ọgụgụ ife ọnụ ga-akala nka gị wepụ ya bụ zọrọ ọnọdụ na-ere ya gị ebu ọnụ na nnọọ how are you? Bottle let them more use and keep. They go use and go. Change your bottle. Change your bottle. Yes, I'm making my colleague Owele. Dress your woman, dress your Prince woman. Owele. Dress your woman. All I know. I want him to say hi to us. Please, Prince Owele. Owele of our mama. Again on the girlfriend. I will hear the bit here. Please put your hands together as I welcome my colleague, who is also a Nollywood actor, the Prince of Nollywood. Mama, and I'm making Mama Ebele Mapa, Mechama, dear baby, this apple, Ebuakanga, their Toro Nala. Owele, Owele, their Killing, Matuano, Aka. This is over long one. Okay, appreciate what you have. Put on my day, you know. Appreciate him. Owele must say, I'm going to go by now. You know, one and the Akuma Water, one I call it for mine. Get up on the logo. Yes, actually, he's not used to coming to village meeting. And I thank God, I'm by a Palatalia village. Welcome to your home. About lost here on my back. I don't imagine that's all over my money. I will very much cast off my money. By emergency, the mother of Gomaya, and then the look at your nose, look at that. They come, you're not going to look. Finally, your father has to face. None of him, our room waiter is going here on a yama. Now, maybe when you get there, I don't the loom of my call. Umune amane. Our kwenu. Kwenu.